ndị ọma Igbo m na-anabata unu n'ihe omekịta bụ oge aṅụlị bụkwa n'oge obi ụtọ oge eji emetụ unu mmanụ obi na-adị unu sarị ọkwa unu mmanụ mbụ onye na-eweta unu ihe ome nke a bụ nwa adunu Geraldine Amaka onye unu na-etu Icon Girl echefula sị na ọ bụrụ iso n'ihe omume a na enwere ike jee na social media anyị jee na Facebook Isimbido TV, Twitter anyị ga @Isimbido TV, ya bụ na Instagram ije @Isimbido TV, ya bụ na YouTube anyị Isimbido TV, ịchọzi ije na website ije na www.isimbido.tv. ndị ọma m na-ajụsị inweta egokwa PVC gị n'ihi na PVC gị bụkwa ikikere gị. PVC gị dịka m si kwuo ya n'izuụka gara aga ọ bịa bụ ka iji amata onye ga na-anọ onye ga-apụ apụ onye a ga-etinye na onye ga-ewepụ ewepụ. Ya bụ ị ga-agbalịsi mbọ ike ka ị nweta PVC gị nnọọ. Echefukwala na ị nwere ike iji mba aka ọzọ were vootu ya wụrụ nke a ma ọ ga-awụ nke ọzọ, ya bụ nke ọbụla batara gị n'ime ebe ahụ nnọọ ga-ewere nnọọ banye. Erekwala vootu gị ejikwala vootu gị nnọọ jee were taa akara. Ndasị na nwata na-ata akara nakwa ata ego ya n'ihi mgbe ị ga-ejiri vootu gị nnọọ gị rie ya obere ego ma ọ ga-anara ego anọ wee rie 4 years tokwara aka ịta afụfụ. Ya bụ ịmara onye obi gị na-asị gị na ọ bụ ya nwa ga-emezi obodo a dozie ya ọfụma, onye nwa na ijene ga-abanyere ya aka. Ọzọ ka ndị a na-ekwusi nke ike a na-ekwusi ya n'ụzọ dị iche iche, ma ndị na-adọkwa ndọrọndọrọ ọchịchị akwa ha na-ekwukwa ya sị na ha achọghị ihe gbasara mwụfu ọbara, ha achọghị ịlụ ọgụ ka udo chia. Ha sị na ihe a na-eme na onweghị anya onye asịrị ma ọ ga-egbuo nwanne ya ma ọ ga-agbuo nwanne ya ma ọ ga-abụgbuo onye dị otu ahụ. Biko ka udo chia. Igbo si egbe bere ugo bere, nke si ibe ya ebele nnọọ ngwo wee kwanị ya. Ya bụ ka udo chia. Vootu anyị ga-emewu nke a na-asị n'ọwụ n'okwu oyibo free and fair election. Unu wepụ n'aka na ihe gbasara ihe ọgụ na mgba, nke ahụ bụ nke na-egosi o kwesịghị ekwesị. Nke ahụ a ga-ebute gị ka anyị mata na onwe nke a ga-anọ. Ihe ga-ebutere gị ihe a chọrọ ọwụ ka iji osoro nọ jee ịbanye aka kpọmkwem ọ bụ onye a ka ị chọrọ. Ndewonu. A ga-abụkwa nwa adunu Geraldine Amaka. Nna asị osita ihe mee happy belated birthday onye ọma nwoke ọma dịka ọ nọzuru afọ 37. Ya bụ 37 years ya ejiri nnọọ ere ọkụ nka na ịfụkwa staịlụ ojii ya na were kwachiri ghọtago na nna asị gị onye ọma na ọzọ happy belated birthday onye ọma. Ofu aka ahụkwa Imoni the CEO chairman 5-star music na-atịkwa gị happy belated birthday no. Ịbụ onye buru ebu na iwe onye na-eme ọfụma 5-star music. Ya bụ ndị nke nọ n'ime ya bụ mmadụ dịka Kesi na ndị ya bụ na Imoni na-asị gị onye ọma happy belated birthday nke zuru ezu. Nke a ga na-ewetara gị n'oge aṅụlị Isimbido TV. Anyị na-asị gị happy belated birthday onye ọma. Ya bụrụzie nke m na-eji eghere nnọọ mbịa ejezie nnọọ n'ihi na ụwa kwuru okwu ụwa tamụrụ atamụ n'ihe gbasakwara ihe election aga na-ekwu okwu ya n'ihi nke ahụ ugbu a ozi nke apazi n'aka. Ọtụtụ ndị mụrụ ha were nnọọ ntamu n'ihi na mbugharị ebugharịrị ya, mana m na-asị unu na mbugharị ebugharị ya ọwụghị ihe ọjọọ. N'okwu oyibo a sị na every disappointment is a blessing. Ya bụ na ihe ụtọwụlọ si mee nnọọ ka anyị gbara na-ekele Chukwu n'ihi na ọtụtụ ndị atamụla ntamụ gbasara mbugharị ebugharị election anọ. Mana m na-arịọkwa unu si nke emekwala ka mmụọ unu ndaa mba, biko nke a mee ka ọnụ daa mba n'ihi ama m na ọtụtụ ime ga na-asị nke a nga ejezi ma m na-asị na biko ka anyị nwekwara obi ahụ kwa ụtọ ahụ sidiri anyị na mbụ wee jiri esi ekwe ya ike. A sị na ihe ọbụla dị mma ọ nakwa ejikwa ọ na-eji ọsọ abịa. No good thing comes easy n'okwu oyibo. Biko enwela mmụọ ịda mba n'ime gị nnọọ, mesie onwe gị ike ka ị marasị na o nwere onye na anyị chọrọ onye ga-erozi obodo anọ ọ dị mma. Ịmasị na obodo adịghị mma ị ga-apụta n'echi ahụ nọ jee tinye aka bịanye aka. Nke a bụ ya anọ, mana isiokwu nje wee bịa keta anọ ile anya n'ime oge aṅụlị nke taa ihe dị iche iche dị ya n'ime. Mana nke mbụ bụ otu ị ga-esi nnọọ na-emegharị gaa na weekend, ya bụ izuụka gị ngwụchasị izuụka, otu ị ga-esi na-ezuru ike nnọọ. Ihe ndị ọtụtụ ndị nwere ihe dị iche iche ha na-eme nnọọ, ọtụtụ ndị nwere ebe dị iche iche ha ga-achọ ige ga-eche, mana ụfọdụ amaghị otu ha ga-esi eme izuụka ha ma ga-abụ ụbọchị izu ike ha na-enwe. Mgbe ahụ ị ga-ejegidekwa ọrụ sitekwa n'izuụka nke mbụ ruokwa na ngwụchasị obodozie nke a na-akpọzi weekend.
o nwezi ndị amazi gị otu ha ga-esi eme nnọọ mee ya ka akpalite mmụọ ha ka mmụọ ha na-enwe obi aṅụrị nnọọ. M ga-agwa unu otu unu ga-esi nnọọ na-abanye na-agbagharị nke a nnọọ na-eme ka mmụọ unu dị n'ụtọ, n'ihi na a sị na ọ na-eme ata n'ụkwanụ atabiri n'aka. Mgbe m na-ekwu otu ahụ, nke ahụ pụtara sị na m ga-eji obere ezumike ma wee laghachikwa azụ. Unu eje n'ebe ọbụla. Ọ dị mma, anyị alaghachila na ezumike ahụ anyị jere nnọọ. Dịka m si kwuo, m ga na-agwa unu obere ụzọ dị iche iche anyị ga-esi nnọọ na-amalite na-ebido na-agba izu ụka anyị ma ọ ga-abụ ụbọchị izu ike anyị. Nke mbụ na ọ bụrụ gị onwe gị bụrụ onye nwere ezinụlọ nnọọ, tutu ị na-emegodo ihe ọbụla nnọọ ma ọ ga-abụ jee ebe ọbụla ị ga-eje, nke mbụ na ị ga-adị mbụ nnọọ mechasie ụlọ gị o were dị ọcha, mechasie ogige gị o were dị ọcha, n'ihi na ọcha bụ ihe bụ ọwụ n'ime gị ọcha ahụ nnọọ. Dịka ọ na-esi eme ndị ụfọdụ, ofu mmadụ sị na ọ na-eme ọwụ si na ebe obi na odozi ya ọfụma na mmụọ ya a na-ezi ike, gị onwe gị kwa o nwere ike ya ọkwara sị na otu ahụ kwa ka o si dịrị gị. Ya bụ ọwụzi n'ụbọchị izu ike gị ịgbalịa nnọọ dozie ogige gị adị ọcha. Nke ịbụọ n'ime ha bụ ịpụtazienụ nnọọ ijezi ihe dịka ebe na-akpọ beach, ijezi ebe ahụ. Beach bụ ebe mara mma. Ị ga-afụcha na iji na beach, ụfọdụ na-egwu mmiri na beach, mana mgbe ụfọkwa a na-asị ndị mmadụ nnọọ ka ha dị very careful, n'ihi na mgbe ụfọ mmiri ahụ ọ na-atụ o nwere ike ọ tụọ. Ya bụ ịchọrọ igwu mmiri, ị ga-ama ebe ị ga-egwu nnọọ. Ejegharịa nnọọ jee na beach sirechi aka na-akpọ selfie. Unu eserasị ya sekasị ihe mara mma nnọọ, n'ihi na ije beach ị ga-afụ ọtụtụ ndị mmadụ dị iche iche, ị ga-afụ ụdịka mmadụ dị iche iche. Ebe ahụ kwa ị ga na-afụkwa ebe a na-akụkwa egwu ha dị iche iche. Ụfọdụ na-esi nri ha buru ya jee beach, ụfọdụ iwu ha rute ebe ahụ nnọọ, ụfọdụ ata ihe dịka azụ, ụfọdụ ata ihe dịka barbecue ma ọ ga-abụ ihe ọzọ. Nke ahụ bụ ofu ụzọ ị nwere ike isi nnọọ na-emekwe ka weekend gị ahụ kwa na-aga serere warịrị, ọ na-eje obi na-amaghị mma, mkpụrụ obi gị obi ụtọ na-adị ya. Ọzọ bụkwa ndị ụfọdụ na-eji ebe a na-eme oriri na ngabiga, ya bụ ebe a na-agbatụ egwu, ebe a na-eri ihe oriri, ebe a na-aṅụ ihe ọṅụṅụ. Ha eji ebe ahụ nnọọ ji agbara egwu dị iche agbara egwu, mee ihe dị iche iche nnọọ, ṅụọ mmanya. Mana ị na-aṅụkwa mmanya ahụ nnọọ, ọ ga-edo gị anya nnọọ, ị gbalịa hụ na ị ga-aṅụkwa mmanya nke bụ na ọ gaghị aba gị n'anya. Ya bụ ị na-aṅụ mmanya, ị ga-aṅụ oke aka gị, ị ga-aṅụ oke isi gị ga-ebuterịrị, n'ihi ijeje ṅụfee dịka esikwuo ya sị na ihe ọwụla karịrị oke, dịka ndị okomandị si kwuo ya, ha si na ọ bụ gara fuo oke ya ụghara. Every too much thing is bad. Ihe ọbụla dị too much nnọọ, ya wụ na nke ahụ na ọ wụziela ihe mmegheri, o nwere ka o butere gị ihe ihere. Ọzọ bụkwa ụfọdụ ọ na-amasị ha nnọọ ha eje ha na-asị kee onye m ga-aga, kee onye m ga-akpọ ka ọ bịa. Mana ihe ga-emekwa ọzọ ga-awụ ijeje leta ihe dịka ndị ụmụ na-enweghị nne na nna, ya bụ ka na-akpọ orphanage. Ije nnọọ gaa ha ebe ahụ a na-edesa ndị dị otu ahụ nnọọ, jee leta ha. Ọwụ na ị nwere ihe inye ha ga-enye ha. Ije nnọọ ọwụrụ gị na ha bụ iso unu esoro nnọọ see picho. Nke a na-atọ ụmụaka dị otu ahụ ụtọ, n'ihi na ụmụaka na-enweghị nne na nna ha nidiri ịfụnanya. Ha chọrọ onye ga-egosi ha ịfụnanya, n'ihi na ịfụ ụmụaka na-enweghị nne na nna nnọọ, ihe a bụ ihe mwute. Mana ọwụ sị na ọ na-eme n'izu ụka ọbụla, mgbe ahụ ị ga-enweta efe n'ije gị ọrụ, ị ga-eje nnọọ jee nọnyere ụmụ dị otu ahụ ma ọ ga-abụ ndị nọ n'ime ọnọdụ ya nnọọ, obi ga na-adị ha mma. Dịka m na-esi eme ya n'oge aṅụrị bụkwa oge obi ụtọ, oge mmụta, oge iji mee obi na-adị n'ụtọ. N'ihi nke a enwekwara m ụzọ egwu ise nnọọ ahụ ga-eji nnọọ na-emeri top 5 countdown. Mmadụ dịka Slim Brown ya na Phyno, nke a bụ itetago. Egwu nke a mara ọ na-atọ m nnọọ, picture quality ya everything. Onye ọbụla gbasara egwu a bụ mmemme. Ijezie n'ọbụzi ka esi nnọọ hazie nnọọ, ọ ga-asị gị, ọ ga-amasị gị na ikiri dị egwu ma terie ya. Ngwanụ na ka nje ọ dị mma, anyị alaghachila nnọọ. Nke ahụ bụ itetago nke si n'ọnụ ụmụnne anyị Slim Brown ya na Phyno. Nke ahụ bara abanụ ọkwa ya ndị be anyị. Dịka m sikwa na-ahazikwa na mbụ, tutu anyị eje nnọọ jee gbara ofu egwu ahụ. Dịka m si na-agwa unu otu ị ga-esi nnọọ hazie izuụka gị nnọọ ọ na-aba n'anya ya.
ọzọ ozi nwere ike isi mee ya nnọọ ka ọ hapụ ịdị ka menọ na ahụ mwute ma ọ ga-abụ ahụ owu ọ na-enweta gị nnọọ. Ọzọ bụ na ị nwere ike ije nnọọ jee nke a na-akpọ lunch n'okwu oyibo. Ebe a ka ị nwere ike iji soro nnọọ gị na ndị enyi gị nnọọ ma ọ ga-abụ ezinụlọ gị unu jee rikọ ma ṅụkọ. Nke ahụ apụtasị na ị nwere ike imefucha ego niile dị n'igbe ego gị. Nke ahụ apụta ihe dị otu ahụ ị nwere ije nnọọ jee mefuo oke akpa gị ha nnọọ. Nke ahụ bụ ụzọ ọzọ ị ga-esi na-emeri izuụka gị nnọọ ọ na-aba n'ezie. O nwekwara ụzọ ọzọkwa e nwere ike ije ebe a na-akpọ zoo, ya bụ ebe ụlọ anụmanụ nnọọ. Okenye nwere ike ịga ya, ụmụaka nwekwara ike ije ya nnọọ dịka ụmụaka na-afụ ya n'akwụkwọ na akwụkwọ kalenda ma ọ ga-abụ n'akwụkwọ ihe esere ese n'ụlọ akwụkwọ ha dị iche iche. Obi ga-atọ ha ụtọ nnọọ na ịkpụla ha ga-afụ ya n'anya ha ebụọ, ha afụ ụmụ anụmanụ dị iche iche. Ha na-eje n'ebe ịbụ ụmụ anụmanụ nke dị iche iche nnọọ ị ga-enwetacha ụmụ agụ, ihe dịka agụ, nwetakwe ụmụ anụmanụ dị iche iche n'ebe ahụ, enyi ụmụ anụmanụ ọbụla ị chọrọ ọ n'ebe ahụ, zebra yara ụmụ anụmanụ ndị ọzọ. So ịkpụrụ ezinụlọ gị nnọọ unu ejie, ọ bụrụ ebe a ga-ese ihe osise, ya bụ n'ime nke ahụ na-ama ndị mmadụ mma ọfụma akwụkwọ na ụmụ nwaanyị. Ị ga-eje ije ebe dị otu ahụ. Ọzọ bụkwa ijekwa nke na-akpọkwa swimming pool, ya bụ ebe a na-egwu mmiri. Ọ bụkwa sị na ịmaghị egwu nnọọ ị nwere ike jee mụọ ya amụọ, jirikwa izuụka ahụ nnọọ jee mụọ ka esi egwu mmiri. Ọrụzie n'ime egwu wow ha ọmaghịzi igwezie mmiri. Ị ga-enwecha ụzọ dị iche iche nnọọ ị ga-eji na-emekọta na-akwado onwe gị n'ihi na ewepụkwa izuụka tutu ịmakwara ya oge ọrụ erukwa ọzọ ijewekwa ọrụ. Mana ọ bụrụ na iji ọsụrụ nnọọ were oge gị nnọọ dozimacha nnọọ hazie izuụka gị ọfụma mee ya obi adịghị mma, ị ga-afụ mgbe izu ọrụ ga-eru obi ga-adị gị ụtọ, ahụ gị na-adị gara gara. Ugbu azizi anyị ga-abazi n'ịntanetị, ya bụ ụmụ ihe gist, akụkọ ihe egwuregwu. Oge aṅụrị ụnụ mmanụ ka oge aṅụrị bụ n'oge obi ụtọ, oge nkụzi, oge eji ewutasị ihe ọma dị iche iche. M ga-abazi ugbu a kpọmkwem na ịntanetị nnọọ jee rụpụtazie ya aka. Nke a rụpụtaziela Hush Puppy ya bụkwa ndị na-agba ụba Instagram, ndị ama na soshal midia n'ihe gbasara ego. O jiri na Valentine nọ jee gotere onwe ya ụgbọala Bentley. Ọ sị na nke a bụ ofu ihe nnọọ nke o gotere onwe ya, na nke a bụ ofu ihe masịrị ya iji were mee Valentine, ya bụ nke emere na 14th February, ya bụ nke na-akpọ Valentine Day, nke onye ọbụla jiri nnọọ gotere onye ịfụnanya ya mmadụ dị iche iche ya were jee nnọọ gotere onwe ụgbọala dị otu ahụ. Mana ọzọ nọzi n'ime ya nke mgbagwoju anya nke meziri ịntanetị abịazie gbawazie. Ọ wụrụzie ofu nwoke na-akpọ Mustafa beziri na Dubai. O jezie goteziele nwa ya, obere nwa ya ụgbọala ahụ Hush Puppy gotere onwe ya. Ya bụ ya na Hush Puppy na-enwekarịrị esemokwu site na mgbe ruo na mgbe. Ha na-ama aka ma ọ bụrụ ihe dịrị ya, ha na-enwekarị ihe ịma aka n'etiti ha abụọ. Mgbe Hush Puppy jeziri goteziele onwe ya ụgbọala dị otu ahụ, nwoke ejezie goteziele ya nwa ya dị obere. nke atọ ọchị n'ezie. Ọzọ bụzi nke ya bụzie Kemi, nke a bụzi nke dịzi n'etiti Kemi Davido ya na enyi ya nwaanyị bụ Chioma Roland. Ya bụzi ọ dịzie ka nwaanyị ya nọ na-etizi anya n'ihe gbasara mmadụ ebuọ ya. O were si na Chioma nnọọ na ọ na-enwe mmerịkọta site n'aka ndị ọzọ, ya bụ na ọ na-echiti Davido na ọ na-echiti ya kwukwụtụ ihe dị iche iche, were si na ụgbọala ahụ kwogotele ya na mbụ na ụgbọala dị otu ahụ na nkweghị na nke a oke paparazzi na ụmụ ihe ndị ọzọ. Nke ahụ dịka o sikwe na-agakwa n'ezie. Ọzọ a were buruzie teni ewela wee kwupụta ịfụnanya o nwere n'ihe gbasara egwu. Ọ sị na onweghị ihe ọzọ nwere ike inye ya obi ọma, obi ụtọ karịsịa egwu, ya bụ Teniola onye otu sikọwa nke ahụ. Ọ sị na onweghị ihe ọzọ nwere ike ịnọchite nnọọ na-eme mkpụrụ obi ya ọ na-aga nke ọma karịsịa egwu. Ya bụzie na egwu na egwu bụ ihe na-ebulite mmụọ ya nnọọ. Dịka anyị si na-eme ya top 5 countdown. Nke ịnọ anyị nwere ebe a bụ nke a kpọrọ Annie, nke si n'ọnụ
DJ Master, Phyno and Flavour. Ani bụ egwu dị ụtọ nnọọ, egwu m na-eji emeri mmeri, egwu m na-eji agbararị ya n'izu ụka nụ. Ọ ga-amasị m ka mụ na unu nnọọ gbakọ Ani. Nke ahụ bụ ka esi n'ọnụ ndị banye dịka DJ Master ya na Phyno and Flavour Ani. N'ezie dịka si na-ekwu ya na mbụ m na-eji ofu aka na-asị Regina Daniels congratulations nwaanyị ọma. Ihe abụ nwata dị afọ iri na gịnị na asaa, ya bụ 17 years. M kwuru na mbụ ihe abụ ihe egwuregwu mere izuụka ha gara aga. M nọ na-ajụ ajụjụ na-asị mgbe ị na-afọ 17 ka ihe rụpụtara Regina Daniels anọgo afọ 17 wee nwetago ụgbọala. Mana asị ya congratulations n'ihi na asị na ihe metara ọfụma a na-akpọ ya nwa mma. M na-asị congratulations nwa ọma. Ihe abụ o mere ọtụtụ ihe egwuregwu, ihe onyonyo dị iche iche nọ. Ya were sị na oche si na ọ na-emeta ndị nwe ya, ndị ezinụlọ ha, na ọ na-akwalite ha nnọọ, na ọ na-emesi ihe obi ike, na ọ na-eme ha proud. Mana asịkwa gị ọzọ congratulations. Ọzọ bụkwa onye na-akụ ihe egwuregwu bọọlụ, ya bụ Emmanuel Emenike. Dịka o posturu n'izuụka ha gara aga nnọọ, o postu mansion ya bụ ụlọ arụpụrụ nnọọ, rụpịọnụ nnọọ. Mana asị ya congratulations n'ihi na ọ dịghị izi nnọọ inweta ihe dị otu ahụ. Ị bụrụzie nnukwute landlord, ịmakwa ihe ọ wụzi n'otu a. Nke a bụ nke m na-asị ya congratulations n'ọzọ ya. Imoni ewela ihe o zepụtara nọ na Instagram n'izuụka ha gara aga nnọọ were kpele Nigeria ekpere. Ya were sị ma Chineke biko nnọọ gbawasịa afọ ndị na-emebi obodo a, ndị na-eme ya na nzuzu, ma ndị na-eme ya na ehihie, ndị na-emepụta nnọọ. Ma Chineke biko nnọọ gbawasịa ha afọ. Ihe a bụ nke o ji, ihe a wee ekpere ọ na-ekpe. Nke a bụ o mere ihe ekwurekwu dị otu ahụ na ihe o posturu ọhụrụ a na Instagram ya. Nwanasị amen n'ihi na ihe ọbụla ga-eme ka obodo a dị mma nnọọ, ya nwa bụ ife anyị na-achọ n'obodo a. Ihe ọbụla ga-eme ka obodo anyị a ka ọ dịrị otu ọ ga-esi were ya sị Naijiria bụkwa ofu ebe nke ọ ga na-amasị onye ọbụla ịbatawazi n'ime ya zie, nke a ga na-agbasi mbọ ike ịba n'ime ya dịka a na-aba na United States. Dịka Imoni kpere ekpere anọ, onye ọbụla na-ekwuzi amen na-enye dị otu ahụ. Ọzọ bụzi ezinụlọ Mercy Johnson. Nke a bụzi nke na-egbukasị ịntanetị ugbu a. Ya bụ picha o sere nnọọ ya na ụmụ ya na di ya. Ihe abụọ sị na nke a bụ nnukwu oyibo fabulous. Ya bụ nke a dị ụtọ, nke a mara ezigbo mma nnọọ, nke a na-agbakasị. Ọzọ na-atụkasịzi kete agbagharịzi n'izuụka ha bụzi Chika Ike. Ya bụ dịka o gosipụtara nnọọ n'ifụkwa ya ka o si nnọọ jikechaa nnọọ. Onye ga na-asịzi ya bebi obere. Dịka ga na-akpọtụrụ ya nke a ga-echefukwa Angela Okorie dịka nke o posturu ọhụrụ kwa. Ya bụ nke ọ sị na ọ na-eje ihe pati onye na-eme birthday ya sị ị ga-eso ya nnọọ. Ịfụlanụ ka akwa sị nnọọ macha ya mma nnọọ, dị trọza ewere ihe dịka gold nnọọ kwa ụkwụ ala ya nnọọ. Nke a dị ọkụ. Ya bụ nke a bụ ka na-asị bebi ọkụ. Otu bebi nke ahụ bara aba n'ezie. Dịka si na-emekwa ya top 5 countdown. Akpọla m nke mbụ, ya bụ nke ise n'ime ha mkpọla dekpọ kenọ. Nke ịtọ ugbu a bụzi report case Humble Smith ya na Rude Boy n'onwe ya. Report case nke a bụ nke bara aba nnọọ, nke a na-atọ ogwogo. The picture ya, ihe niile gbasara nke ahụ ọ na-aba n'ezie. Ya bụ report case. Ị ga na-asị mgbe a ga-edokete mmadụ dịka Humble Smith ya na Rude Boy chịkọta ha ọnụ nnọọ na otu ha si gbaa dị egwu. Ị ga-afụ otu Humble Smith si na-agba legwork. Ọzọ tụrụ m ebe a bụ mgbe ahụ Rude Boy ji nsi na ụgbọala hazi nnọọ siri ime ya nnọọ rịdata. Ịfụ ka o si ihe isi agụ ya, were akwa maa ya n'ime, iri akpụkwụ ya nọ na-aba nnọọ. Ị ga-afụ na ojiji ndị Igbo nnọọ ọ ga-asọzi gị ka ejezie nnọọ ji akwatawazie ya bụ report case. Anyị echiatala na nke ahụ unu gere bụ report case. Ya bụ nke si n'ọnụ Humble Smith ya na Rude Boy.
ọ ndị ka m si na-emezi ugbu a m ga-abazi ugbu anyị eji kpọwazie ilezi anya n'ime akwụkwọ anyị ga na-akpọzi ụfọdụ ndị mmadụ na-ejikwa ọfụma nnọọ awụ ịbịa na soshal midia ha ya bụ anyị ga na-akpọ ofu n'ime ha bụ nke dịka Rita Dominic. Wow, ojiji ọwụ na Rita Dominic njiri nnọọ oji ọazị ifri ọwụ nke ha na-asị n'oyibo na ọ dị mature nke a tozuru etozu nnọọ ị ga-afụ ya nnọọ ifu akpụkpọ ụkwụ ya nnọọ wow ifu ọhụrụ mekọp ya ife niile na-aba n'anya ife ọwụla nwa agbọghọ ya yiri nnọọ bụ ihe ọwụla bara aba ọ na-ejikwa ọfụma ya bụ ihe anyị si werezie ya n'ofu ndị ga-aba n'ime akwụkwọ anyị ya bụ ndị na-ejikwa ọfụma. Ọzọ n'ime ha bụ anyị ga-akpọzi ugbu a bụzi mmadụ dịka Mama Jam Jam ya bụ Tiwa Savage na-agbalị n'ezie n'ihe gbasara otu o ji ejikwa nnọọ ile njikwa ya ọ na-enwe njikwa dị iche iche and ihe ọwụla o yiri nnọọ ọ na-afụ ya ahụ ihe ọwụla o yiri nnọọ ọ na-aba chitekwe na akpụkpọ ụkwụ ya bịa ruzie ọ na-alakarị ihe dịka jaket ọ na-ama ya ọfụma na ọkwa mekọp ya ihe niile ya na isi ọ na-agbalị n'ihe gbasara ike isi like o nwere ihe dịka isi o mere before a na-akpọzi isi Tiwa Savage ya bụ Ghana weaving ị ga-afọtesi na Ghana weaving na tiketa akwa isi a ga na-ewu ewu ya bụ na o so na mmadụ abụọ ndị na-ejikwa ọfụma n'obodo anyị ndị bụ ife ojiji ha nnọọ ọ ga-amasị gị ka ejikwa dịka ha. Onye ọzọ mmadụ eto n'ime ha na-esokwa ejikwa ọfụma n'ime ha bụ mmadụ dịka Tonto Dike. Wow, Tonto Dike ihe na-amasị m n'ihe gbasara njikwa ya nnọọ bụ na mgbe ụfọdụ nnọọ o nwezi nke o meziri ugbu a duzie ya ihe dịka isi agụ. Ndị Igbo na-asịkwa na ọ dịghị mma nwaanyị iyi isi agụ mana elekwara ya na ọ lụrụ di ya ọja na di ya gbakee nnọọ ọ ga-akwala ụlọ ya bụ na n'ụzọ ọzọ otu ọ dịkwa nwaanyị dịkwa mma iyikwa isi agụ n'ihi na ọ bụrụgo lọlọ mmadụ ọ nọ n'ime ya ọ gbakere agbake. Onye ọzọ n'ime ha ihe ọ na-apụta ọfụma ozi ugbu a bụzi mmadụ dịzikwa ka Chika Ike so n'ihe a na-arụ ha na-akpọ ya diva ya ị ga-ama ihe ọ ga-ewe gị na-akpọzi gị diva ị ga-afụ ọgwọ trọza ya wow nke a na-abanye ifuli mekọp ya anya ile nke okwu ya ihe ọhụrụ yiri nnọọ ọ na-agbalị mana ibesi lezi anya nnọọ ọ wụghị mmadụ na-eme mekọp dị too much mekọp ọ na-eme mekọp ga-adị moderate ya bụ nke ahụ sokwa n'ihi na ihe echere n'ihu sokwa na ojiji gị. Mmadụ ọzọ anyị ga-ejezi ugbu a ozie uzi mmadụ dịka Flavor n'onwe ya Flavor o nwere oto na-ala ike na oto na mmasị iji ojiji ọ na-eji ojiji nnọọ mgbe ụfọ ihe dịka African style ya bịa Igbo style ị ga-afụ ya mgbe ụfọ oke ihe dịka akwa okereke dịka o kekwere nnọọ ile ihe dịka vidiyo ya dịka ada ị ga-afụ oto si nnọọ jie ya na beautiful onyinye ị ga-afụtụkwa ojiji ha dị ebe a n'ihi na nke a bụ na ọ na-ebulite culture ndị obodo anyị bụ Nigeria obodo anyị bụ Igbo ị ga-afụ na ọ na-eji gịnị ojiji ya nnọọ emetakọta ya nnọọ ọ na-aba. Onye ọzọ anyị ga-etinye ebe a bụ Jem Ike mana ofe ihe na-amasị nwa okoro a bụ ihe ọkwa anya na-abụkarị ibiela ọkwa anya ya nnọọ ga-abụ foto oto si nnọọ o jikere ya nnọọ ya ka anyị tibie mmezie ya sị na ọ ga-abanye bụrụ ofu onye ga-abanye n'ime ndị ama n'obodo a ndị a na-akpọ celebrities ndị ahụ ha na-ewu na o sokwa n'ime ha. Abịazie n'onye ọzọ abịazie ka anyị tụwazie aka ihe m ga-esi akwanye onye mmadụ dịzi ka Inedo bụ n'ihi na odo si were akwa ya bụ akwa ndị ndọrọndọrọ ọchịchị election na odo si were nnọọ fụọ akwa otu o si now this one wow ya bụ akwa ndị election na mechaa ya nnọọ were ya ị ga-afụ dị heta akwa ya nke a gbakwara na-aba gị bịalawazie ihe gbasara piche ha ndị ọzọ ị ga-afụkwodo si nnọọ yi akwa ya mana nwa agbọghọ ya kwa ọ na-eji ike eme ihe etemete ibiele shape aha ya bụ the curve ihe ya bụ na mbado ukwu nke ahụ na-atọ Flavor ụtọ nọ ihe niile bịa richa n'anya. Onye ọzọ sokwa n'ihe onye ndị amakwa ama n'Africa
bụzi mmadụ dịka Juliet Ibrahim ya bụ wow nwa agbọghọ ya nnọọ mana ofu ihe na-amasịkarị n'ojiji ya wụ lipstick ya ihe a na-ete n'ọnụ nnọọ na-adị ya mma ọfụma na ọ na-emezi ya nnọọ ọgụọ gị agụọ dịka nsị na-eme ya nụnụ top 5 countdown anyị emeela nke ise mee nke ịnọ mee nke ịtọ ka bụ kesi n'ọnụ Rude Boy featuring ya Olamide ya na Phyno gịnị ka kpọkwara nọ nke a double anya na anyị ga-eje ka anyị ji agbara double n'ezie ị na-agba ya double ị ga ya double ọya na ka anyị ji agbara na double mma ndị ọma Igbo anyị alachịla n'obere ezumike ahụ nọ anyị chere o doro anya nọ na ịgbara double nọ gbata ya ọfụma enwere m ofe egwu kwa nke ga-afọkwara n'ihi na nkwere unu nkwa anụ ise enwere m egwu ya bụ nọmba 1 ma tutu na-akpọ nọmba 1 ahụ nnọọ m ga-epu ụzọ nnọọ na-abanyekwa ya bụrụ ndị gbasara ndị na-ejikwa nnọọ ije na soshal midia ha ifoto ojiji ha nnọọ na ọ bụ wow na njikwa ha nnọọ na-ama ezigbo mma m ga-abazi ugbu a anya kpọrọ mmadụ dịka Tonto Dike kpọọ mmadụ dịka Iniedo ihe sikpọkwa Iniedo kachasị otu ahụ si nọ bịa were akwa ndị politiks nọ were nnọọ kwacha ihe ọ kwara nnọọ ọ dị mma m sikwa wow na nke a sokwa n'ime ya mkpọla mmadụ dị iche iche kpọọ Flavour kpọọ mmadụ dị iche iche mana ọ bụrụzikwa onye ọzọ ya bụ nke na-amasị ya ọ na-alakarị ekike ndị Igbo nọ n'ihi na onye nọ na-eke ekike ndị Igbo bụzi mmadụ dịka Humble Smith wow ya Humble Smith na-agbalị ije nyocha Humble Smith ije na vidio ahụ ya na Rude Boy mere ya na Rude Boy na jike na vidio ahụ ihe ị ga-afụ otu Humble Smith ntị nọ na report case ahụ jike ị ga-afụ ebe ọ fụrụ sọsụ dị ọfụlacha sọsụ elu n'onwe nke ahụ bụkwa n'ojiji nke dịkwa unique n'ihi na mgbe ụfọdụ ihe na-akpọkwa ojiji mgbe ụfọdụ ihe na-akpọ ojiji akwụkwọ mgbe ị ga-afụ ngwa niile ma ọ ga-afụ ngwa ọnụ nnọọ ọwụ otu isi nnọọ kwụọ ya ọgwọ ma color combination na otu isi nọ pose otu isi nọ buru ahụ gị nọ otu isi nọ represent ya ihe ahụ iyi ihe ahụ bụ na ihe a na-akpọ ngwa ya bụ ihe ntị si na Humble Smith so n'ime ife a na-eme onye ọzọ nọ n'ime ya mbụ Rofcon Nwaba yes ị ga-afụ ile ya nwoke anya nnọọ ị ga-afụ na ọ na-ebulite ojiji ndị Igbo ya na Flavour chere dịka ofu ọnọdụ ị ga-afụ otu si nnọọ ị ga-afụ otu si nnọọ na-eji ojiji ndị Igbo na-eji ọfụma mana onye ọzọ n'ebe a kwawo ị na-ele ojiji ya ọ bụ na anyị ga-ewere ya keta azị anyị etizie ya wụrụzie mmadụ dịkwa ka o sita ihe eme yes o sita ihe mewu pọpọ ọ na-agbalị iji ngwa ijele nnọọ na social media ya nnọọ ijele some pictures ị ga-afụ osi nnọọ ihe dị akwa sitekwe n'isi ya bịa ruo okwu ala nnọọ ị ga-afụ ka osi nnọọ kwazie onye ọzọ na-eyikwa ọfụma wụ mmadụ dịka Tony Abraham yes onye ka na-agbalịkwa n'iyi akwa ọ dịzị ka ọ bụzi ihe dịka gown na aka adị ya mma ọkachasị ihe dịka long gown ife bụghị long gown ihe dịka red carpet dress nnọọ wow iyi ihe dị otu ahụ megịnị ọ dịghị mma ya nwa ka anyị si na gị na a ga-etinyekwa ya n'akwụkwọ ndị na-ejikwa njikwa ọfụma ya na ndị etiti ndị ama ama ya nwaso n'ime ya bụ Tony Abraham well na onye ọzọ nji akpọke taa ị ga-adị surprise onye ọzọ nji ege kpọọ wuzi mmadụ dịzikwa ka Genevieve Nnaji yes Genevieve nọ ile akpa ya nọ ihe nji like ya wụ nọ fia n'anya wụ ọ na-eji ihe na-akpọ classic ọ na-eji ihe classic ihe wụ na nwaanyị na-ejikwa ọfụma nnọọ ọ bịakwa makwa mma n'ime ihe oyi Genevieve Nnaji ọ na-eme oke ihe gbasara makeup ije na social media ya ị ga-afụ most pictures o posturu ebe ahụ nọ ị ga-afụ na o nweghị ihe o tere ana m asị na ite ihe na ọwụ ihe dị njọ no ite ihe dị mma mana ile ya anya ọ na-alaikari ime ka a na-akpọ natural onye ọla na-eme nke dị ya mma mkpala mmadụ ha dị iche iche kpọkwarịta Dominic kpọtụ ha dị iche iche nnọọ ya bụ ndị na-ejike ọfụma nke wụ ịba na social media ha ndụ ha ga-elecha ya nnọọ ọ ga-amasị gị isoro ha na ị gaghị achọ isosi ha esosi nnọọ ọ ga-amasị gị ị na-eso ha na-eje n'ihu nnọọ mmere ọtụtụ ihe dị iche iche ebe a n'ezie dịka oge m na-emezi kwarapụ n'ihi ya anyị na oge abụghị nwanne ọ wụsị na oge anyị bụrụ nwanne m ga-awụrụ enyi anyị ga-amụta anyị ga-esi nnọọ gụjuo ya obi
o were nnọọ cheretu anyị anyị emela ihe dịka otu ga-esi na-eme izu ụka gị nnọọ ọ na-aba n'anya ya ọtụtụ egwu ha dị iche iche dịka m si kwuo ya na enwere m egwu nke nọmba 1 m n'ime a bụ nke Phyno si n'ọwụ Space inye Space nwanne anya na aka nje gbara Space a ga-abụkwa nwa Adunu nwa Ada Geraldine Amaka onye na-etu Icon Girl